Dọkịnta gị dị ka Chineke ị na-ahụ anya. O ji rekọdụ gị niile, ọ maka ahụ gị dị, ọmụ ihe ahụ gị ga-ebunwu na ihe ọ na-agaghị ebunwu. Ezozirila anyị ihe zoro, ole gị ahụ sị gị na ihe a dị oji, ga-emela ihe dị etu a, emekwala. Ntị adịkwa ka m kọrọ gị ihe mere Ogechi n'ụlọ ọgwụ ka ị wee ghọta ebe m bụ akụkọ m were na-aga. Nwa mbụ Ogechi mụrụ awara ya afọ, nwa nke abụọ Ogechi mụkwara awakwara ya afọ. O wee ruo na nke ịtọ, elecha na Ogechi ahụ ume dị ya, ewee banyezi ebe a na-ana amụ nwa. A na-achị nwa ọ na-aba m ime, a na-eme ka amụ ọ na-alakpukwu ime. Dọkịta ahụ na ya gbukwuo oge n'ịmụ nwa na ihe dị abụọ otu ga-emerịrị. O wee kpọọ dị Ogechi kọrọ ya ka ihe si wee dị, na ọbakwa n'ịzọ isi mmadụ na-aga awa afọ. Di ya elele anya elu, ike na-aba agwụ ya, o nwere ihe ọzọ ọ ga-eme. Ọ kpọkụ onye ọbụla ma ndị ụkọchukwu ha onye ọbụla kpenwe. O wee saa na ọsịsị wa anya bụ afọ. Dọkịta wee banye ọrụ wee wawa anya afọ kupụta nwa. Ka ha nọchara n'ụlọ ọgwụ wee chee ịla, dọkịta kpọọ dị Ogechi na Ogechi gwa ha na ha mee family planning, na ya gaa na rekọdụ Ogechi lechaa Ogechi ahụ, nyochaa Ogechi ahụ wee hụ na ihe na-eku nwa na ahụ Ogechi na ike agwụla ya, na ha atụzikwa n'ime ọzọ, na ihe o ji agwa ha ihe a bụ na ọ bụrụ na ha chọkwara ka ndụ fọrọ Ogechi, na Ogechi tụrụ ime ọzọ na ihe dị abụọ na otu ga-emerịrị, na ọ ga-awọ 50-50. Di na nwunye egechi anya ntị wee kwe kelee ya wee lawa. Ha ala na azụ nwa mụrụ ọhụrụ zụtoo, mana ụmụada ahụ ha mụrụ ezuru ha, maka na ọ bụ nwaanyị abụọ na otu nwoke ka ha kaji. Ha sị ka ha tụkwuo lọkụ mara ma ọ ga-abụ nwa nwoke, na ha mụcha nke ọ bụrụ nwa nwoke ha emechie. Ogechi apụọ wee na-akpa ala na-ajụ onye ihu na onye azụ. Ọ jụrụ Google, ọ jụrụ AI, sorokwa na-ajụ ndị enyi ya iji mara ole nwere ike iji CS wee mụ. Ụfọdụ ndị mmadụ asị ya 3, ụfọdụ asị ya 4. Onye nke ọzọ agwa ya na ya hụrụ onye ji CS mụ ụmụ 5. Ogechi wee gechi akụkọ ndị a wee pịachie, obi wee sikwuo onye ike. O wee sị na ebe mmadụ ji CS wee mụ ụmụ 5 na ya ga-eji CS mụ ụmụ 4. Na ọ bụ dọkịta kwuru nke a na Chukwu esobeghị ikwu. Ogechi echefuo na aha ya bụ Ogechi na ọ bụghị onye nke ahụ, na akara aka dị n'iche n'iche, na ihe mere ụgbọ onye nke a na-aga nwere ike rute nke ya okpuo. Ọnụnụ ka onye gwakwara ya nụrụ, o jikwa anya wee hụ. Ụwa bụkwa na onye na-achị ya, ya na di ya emegide wee chọọ nwa ara. Ha gaa nọ n'ime ụlọ na-ekiri onwe ha. Ha banye n'egwuregwu site n'ikute anwụrụ banye ime ahịa. Ọ bụghị family plan na asịrị ha mee ka ha mere. Afọ ime wee chaa, onye ihu na onye azụ wee chiri ume n'aka. Ogechi amalite gawa ka ụlọ ekpere ha. O wee na-eweta aka n'ọnwa nke 7, ahụ Ogechi wee ghaa. Oge ọbụla ọ na-aga n'ụlọ ọgwụ ebe a na-azọ ya ndụ, ele nne ya ahụ ume a ga-eji wee gaa mụ nwa dị, a na-afụte ka a marị ma ọ ga-enweta ume tupu ọnwa 9 eruo. Emegidere wee banye n'ọnwa 9. Karịrị m ọnụ ka a hapụ ịbịa kọwa ka o si wee mee, mana Ogechi ejighị isi ya na isi nwa gara ịmụ wee pụta. Mgbagharị niile di ya gbagharịrị na mbọ niile dọkịta gbara n'isi ya, ha niile lara n'iyi. Ha lara ụkpọrọ maka ọrụ ahụ kwere izu abụrụgo ọnwụ. Ogechi were soro udu wee waa. Chai, ga-ekwene ya m ntị, okwu atọgbọrọ ka ehihie. Ịchọwa ọkụ abaghị uru, maka na ihe agba n'aka ekwesịghị ka e were enyo na-ele ya. AI abụghị dọkịta nke Google ji abụ dọkịta. Ekwela ka mmadụ tigharịa gị anya na onye dị otu a mere onye emekwa. Jụọ onye ahụ ma ọ hụrụ n'anya ka ọ bụ mmadụ gwara ya. Ọhụgụdị n'anya akara aka gị na onye ahụ ọ bụ otu ihe. Atụfukwana ndụ gị maka na asịrị. Ndụ a adịkwa abụọ, umere akwụsị, ndụ agwụkwala. Ntị adịkwa, ya gazie.